Ana ha nọ n'okwu n'aka na ntị ka a kwụsị ịdị na-emebi usoro gọọmenti na-eso ịkụnye ezi mkpụrụ udo n'obodo ndị a. Gọvanọ anyị rịọrọ arịrịọ site na osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim, bụ onye isi oche Anambra State Boundary Committee. O nyere ya bụ ịdọ aka na ntị oge ọ gara n'ebe anyị nọ n'okwu na Abani Ọgbụ na kansụl Orumba North, Ụmụenu, Enugwu, Ụmụawụlụ na kansụl Ọka South, oke ya na ndị Ọgbụ. Emmanuel Okonkwo pụtara ya ụka. Ya bụ aka na-achị steeti a kwuru na ọchịchị ya na-agbasi mbọ ike ịhụ na eweghachiri udo na mpaghara niile nke steeti a ọgbaghara anị dị na ya, ma kwue na obodo niile na-aza anị na steeti a ga-agbanyesi ike ịhụ na ha sonye n'ụkpụrụ gọọmenti steeti a wepụtara iji wee memina ya bụ nsogbu a na-enwe na steeti a n'ihe gbasara ịzọ anị. Ọkammụta Chukwuma Soludo bụzi onye barụ nnukwu mba banyere akparamagwa ndị Ụmụenu na Ụmụawụlụ ndị na-abịaghị ya bụ oku a kpọrọ ha n'ebe ahụ na-ese okwu dịka ndị ibe ha bịara, ma kwue na ọchịchị ya ga-eme ihe niile kwesịrị na ọ ga-eme iji wee memina ya bụ nsogbu enwebere na mpaghara ahụ kamgbe ma mee ka udo chịa n'ebe ahụ. Ya bụ aka na-achị steeti a kpọkuzi nne dị na Anambra Steeti ga-abụ ndị ga-agbanyesi ike ịgbaso udo n'ihe niile ha na-eme, ebe ọ kọwara udo dịka isi sekpu ntị n'ihe ndị na-eweta mmepe na agamniru nke obodo ọbụla. Otu onye n'ime ndị Abani Ọgbụ bụ Ọkaikpe Gabriel Ezeani kwupụtara na ya bụ nsogbu a na-enwe na mpaghara ahụ malite kamgbe afọ 1925, ma kenee gọọmenti steeti a maka ịgbatara ha ọsọ enyemaka, ebe ọ kpọkụzi gọọmenti steeti a ka ha bụ ndị ga-echeta oge ha na-akapịa ya bụ okwu ọnụ na bido na mgbe mbụ ụwa malitere na ihe eji amụ ọka anị n'etiti obodo na-abụ ma ọ bụ steeti abụọ bụ mmiri, ma kwue na ha kwesị inebe ihe dị otu anya dịka a na-eke ikpe n'etiti ha na ndị Ụmụawụlụ. N'ime ndị so osote aka na-achị steeti a wee gaa ya bụ njem nleta gụnyere onye ji ọkwa nnukwu onye enyemaka pụrụ iche nye gọvanọ steeti a n'ihe gbasara ọkana bụ Maazị Ekenechukwu Okoye, ndị so na ya bụ kọmitii na-ahụ maka ihe gbasara ọkana na steeti a na imerime ndị ọzọ. Abụ m Emmanuel Okonkwo.